mmadụ n'enu ụwa nka asị na ọ fọrọ nwa obele maka na ambassador cultural club Austria o nwere ife anyị ji bụrụ ọkasị akasị maka na anyị nọ dị n'enu ndị ọzọ so anyị n'azụ adaghalisi gwọbali ka ajụ anyị bụ ichioku nọ n'ụnọnụ ụgbọelu a na-azụ n'afịa anyị na-elu nọnụ ife anyị lụ na Naịjirịa deno kalịla kalịnụ anyị na-azụ ndị a na-emegbu emegbunu anyị na-akwụlụ ndị mmadụ aka nụ ndị anyị lụrụ n'erika ndị anyị nọ n'aka erikanụ ndị na-azụ afịa nụ ndị afịa fadaladadonu na anyị na-akwadolu ufe afaligotanụ ambassador club na anyị so bilio ọkwa ife anyị na-emenụ ka Chijioke ji kwubenu a na-ekwu ọnụ efu ekwu aga m akọwalụ nụ maka ambassador cultural club Austria maka anyị were nya nwayọọ na anyị na-abịa nkwa Regional President is Obilinu High Chief Dr. Aloysius C. Igweri ọnwa 1 n'ole ọnwa na-eti lọrọ Austria niile nụ ọnwa bigo tibenu ọnwa bulubulu ọnwa na-eti lọrọ n'ụwa niile obele nwa bilinu onye ọma chili ijebenu n'ọchịchị n'ọdị anyị mmanụ nwanne dị na mba na ike duru bilinu ọ pụta obie Austria bili dike a na-agbalị izu kwan n'ihi ala co-founder President General Ambassador Cultural Club Austria Vice President Ihiala Local Government Family Meeting Austria keneli nwunye yinu agbala dị mmanụ nọ ya na kwudi ya n'irunu dezie n'ezigbo dozi akwa nwanyị ọma si Nairobi na Kenya Lolo Margaret Chinyere Osodieme
Mama Chidera na Chidimma ezinne m lezi nwa. Chairman, Chief Executive Officer, Mass Furniture Limited, Allotes Oil and Gas Limited, Onwendi Igbo na Ambassador Austria, Diligaba, Vice Chairman Usobilinu, High Chief Uche Sebastian, ezi nwanyị ugwu, agbalụsie ngenenu, amagulu ngenenu, onye ọmasị ụzọ agba, Ikeduru Ancient Kingdom, Ana-ebu achala, One, Austria, maka na ana-ebu achala na-eto. Founder, Ikeduru Family Meeting, Austria. Co-founder, Vice President, Ambassador Cultural Club, Austria. CEO, Uche George, Concept Nigeria Limited. CEO, Ascada Lounge Club, Lounge, na Vienna, Austria. A patron, Eka Women Association. Keneli Modozi Akwụyinu, nwanyị mmalụ mmanụ, onye ọma bili n'ụwa ihe. Chief Lolo, Mrs. Chioma Georgina Onyukwu, Udosi na Shi One, ụzọ agba, Ikeduru Ancient Kingdom. Alolo, Mrs. Lisa Onyukwu, Oledo One na Vienna, Austria. Keneli ụmụ yinu maka na nwugo na-eyi ugo n'ọchanụ, etu onye dị n'ụwa na etu abụghị ife ya na-adịnụ. Dezienụ ezigbo nwa Chinedu, Adaugo, Chibuike, Chinyere, Kamsi Yochukwu, Amarachi, Ezinne, ezi ụmụ onye ukwu, ụmụazị gabanụ n'iru maka na ụlọ ga-adị ga echi adakọ n'egwe. Ebe patron anyị na onye ọma n'osokwa bilinu, Chief Philip Azubike Ifediora, Izubis, ezi Ifediora mmakwa Ndegbu, Chairman, Chief Executive, Izubis Yadilas Association, Austria, the Managing Director of Zubis Restaurant, Ahagebrum, Austria. Ịchọ ịgụ ụgbọala dị mmanụ, chọba Zubis Odogbunu, ụgbọala ga-eji mali anọ n'Austria nụ, obele nwa biko gaba n'iru, ego ihe nwere ọgwụgwụ, nkwubasị na Chijioke kwubenu, ife kanya mụ na kwuwe bido. The patron, Ambassador Cultural Club na Vienna, Austria. Ezigbo nmasị ụmụdegbe, Igbo ukwu, onye ọcha amụrụ n'ala Igbo. Kenekwaziere m ezigbo nwunye yi, Lolo Lady Dele Ifediora, Ọkwụlọka ezi Ifediora mma, the Queen of Mata Kingdom, ọmụobi dị ya. Chief Philip Azubike Ifediora mma bilinu, Odogwu gaba n'irunu, Izubis, ị ga-adị ka echi maka na echi ada agwụ agwụ. Anyị gbakọta anyị ayọlịa n'egwu maka na ife anyị ga-agba n'ụzọ erika, maka anyị were nya nwayọ nwayọ. Anyị na-abịa nkwa.
maka fanụ ambassador kọjara klọb n'Austria ka anyị na-ekwu n'ime palọ unu wee bitanụ wepụbe maka fanụ ndị ọma gabanụ n'iru ekwu ebe akpọpụ n'owebulu ụzọ n'iru unu ga-adị ambassador klọb Austria kunu bi ebinu uchunu n'elu nọdọdụ na Naịjirịa n'unu so n'iru agwụba gwụrụ onye niile so aka na-edela anyị akwụkwọ Sobilinu Chief Sir Engineer Michael Chijioke Ezimumakwana Iyelioba Ilosonna onye ọma na-asụ ọjị n'ama mbụbụ ichie Eze Nnemeka nnukwu nwa si ama esi onye ọma si Akalabongo na Agwata Local Government Secretary Ambassador Cultural Club Austria Secretary Anambra Community Austria Able Coordinator IDOB na Vienna Austria Member Igbo Cultural Society Austria Keneli Modozi Akuyinu Lady Eunice Nkiruka Umakwana Eze Nwamma obi dị ya onye ọcha bịara ụwa n'oji Adauga na Vienna Austria Mama Chidubem Arinze Mmesoma na Chinenye nwa ezi nne m ụlọ ọmụmụ Golibe Chijioke kenele ụnụ Ebe Provost Sobilinu Mr. Chike Olimma Amaka mmiri ezo onye ọma na-afa ibi ụsọ maka amaka mmiri ezo n'elu ụwa ozozi ya na ọ ga-agbacha ezi nweke n'ube na-ebilinu Ọnịcha donu odogwu usegenu onye nke n'ube na-ebili mgbịlịgba 1 na Vienna Chairman Joko Corner Restaurant na Vienna ezigbo nwunye ya Ebonichaik Ifeoma Olimma enyekwala m obele nwa ya o si Sochukwu Olimma o mama obele nwa gabali Oja Secretary Bilinu Chief Bright Achinike ezigbo nwa si Bekee isi ala mba nọ MC Golden Mouth of Austria Chairman Chief Presenter Real Entertainment Program Keneli Modozi Akuyinu Lolo Ukamaka Mary Jane Achinike Kenekwazinu mezigbo nwunye Chiamaka Adaugo Chinechem Chidoziri Ugonna Dadi ụmụ Ugo na-eyi Ugo nọcha ndị ọma Bilinu maka na nnụnụ so n'ife a na-eme Ambassador Cultural Club Austria na ya ka anyị na-ekwu maka ma Ezienu Chief John Tebachukwu
ya na m eze si na Chiwan ofite dunu na dunu Kofia local government nka eze taya West African Limited oji taya mọgụ worldwide importer and exporter eze taya keneli mezigbo nwanne yinu chief Insili chief eze ya na m eze nwa na Port Harcourt building material keneli m honorable Chijioke ya na m Ajie 1 honorable House of Assembly na dunu Kofia local Ezienu chief Igwu Ọfọ Igwu Nkwụ 1 obodo ukwu Ọfọ niile worldwide Igwu Anọ investment keneli mezi nne yinu ya nezi nna yinu nne na nna m lezi nwa n'ụwa donu chief Ọfọ bụ ụzọ Alọlọ Lizzy cosmetics ya na ezigbo ụmụ ya Obia na-asọ Chibugo na Chiamaka Maazị Gabano n'iru na Ambassador Club ọ sọrọ ka anyị na-ekwu mana anyị gbakọta anya yọlịa na-ekwu n'ụzọ katere aka nkwa onye ndị ka anyị na-ekwu Ambassador Club Europe ka anyị bi ibu n'ụlọ eruka ka Chijioke ejikwu ndị ọma Gabano a na-esi nye nwere Ambassador Club Ambassador n'ofu nwa Christian onye na-akara the godfather himself ofu nwa na Vienna Austria ofu nwa na Europe ofu nwa na-aka ọkwa CEO godfather cocktail loin na Vienna Austria kenele ịmụ nwunye nwanyị ọmanụ Mrs. Juliana onye na-akara ezigbo nwa ya Christian Junior and Leonardo ka Chukwu nye unu ndụ ogologo ụmụazị Chukwu gọziri agọzi Emeka ukwu nwa bilinu gị n'odozi akwụyinu Messi Ugunwa ndị ọma si ngwo Dudi local government Enugu North local government Enugu State kenele m ụmụyi Ọlụọma Chioma na Chimeremeze Onugo na Eyigo n'Ọsha Aboki Silibilinu Obinna Ọbaino onye ọma si Obaagụ na Meshi n'Enugu South local government Enugu State Ọbaino na Linz Austria Ishie isi bụ a na-elie 1 Austria Esienu Prince
Chukwujekwu Nwafọ onye ego Beze 1 n'Aba. Eze na-elifia ọ na-enwe anwụlinu odogwu bigo bilinu. Chukwujekwu Holdings Limited gị n'odozi abụghị Uju Nwafọ eneli m ụmụ ya Chisom Nwafọ, Ifeanyị Chukwu Nwafọ na Lucas Nwafọ. Ndị ọma gaba nọ n'iru. Dezienu Test and See Mama's African Grape Bar Ngazi enwe iwe eze nwanyị okwunyela ogbenye miliogo na agụanụ. Ọ sị m kene ezigbo di ya Eze Achime Ogbuefi 1 of Enugu State, nwoke fụlụ ibia n'anya. Ọ sị m kene dị anụ nke iru ka nwanyị ọma igbo enyinya ya nwunye Imo. Ọ sị m kene ọrụ ya nwanyị princess ya na-ekene dị ọkpali ya Prince Onyebuchi na Chinwendu ya na ụmụnne ya. Testasis m kene ụmụ. Ezienu Chief Nnamdi Port, Financial Secretary, Justice of Peace, JP, Ambassador, Nostra, CEO, Chioma, General Motors, Nostra, Ojinwayeme, Nnamdi Nwachukwu, Nado, Akajiaku, Ambassador, Okweme, Ambassador, the Gentleman, Ambassador, General Secretary, Chief Planner, CPA, and Peacemaker, EM, River State Community, Austria. The Senior Minister, Modestus Uzamaka, Ezi Mwejim, Papa Ejima na Kiana. Onye ọmasị ofe ogwe jenu ụmụ Nwafọ Ọhaji Ebe Maluka Gọọmenti, Chairman, Chief Executive Officer, M&L Allied Resource Limited, Chairman, CEO, Bula Farm Limited. Keneli Meji Mayenu Dukwebuka Achidera Ejim Mazi Chukwu gozili agozi. Anyị kenekwala nkwa. Chukwu dị bilinu ezi nwezonu ezi oyi m bilinu Eze Chidi na mmadụ 1 n'enu agụ kenga agụta loka CEO Usonus Enterprises Limited, Uncle Joe Manager Protocol West Africa Limited, CEO Coaches Transport Company Limited. Ndị ambassador bilisienu Austria kunu je kwechili Nigeria kunu si bidonu weluzie n'Austria kwechili we baba nkata we lolu ngika tata nunu so bilinu ka anyị jenu kanyina oge ọzọ anyị anọli ya ife anyị gbanu serikanu ejelu no bisinu ifunu na lujisi ke manu nu jedu nodo maka na ejelu no kalisela kalisinu
Ambassador Cultural Club Nostra ka anyị na-ekwunu anyị ga na nụnụ oge ọzọ anyị ga-abịanụ egwu anyị ga dị n'iru na anyị na ya kedu ndị na-ekwu maka zanụ ka anyị na nọ Ambassador Club Nostra Ambassador Cultural Club Nostra ka anyị na-ekwunu maazị biko gaba n'iru n'ụwa egwu ada atụ afọ n'okpuru ụzọ n'iru ndị ọma gabara Chijioke na-ekele Ambassador Club Nostra Ambassador Club Nostra Ambassador Club Nostra Ambassador Cultural Club Nostra ka anyị na-ekele ndị ọma ekele dị n'obodo